abịrị igwu mmiri hụ na ahụ na otu weda chedere ma weda ga awụ ọkụ because anyị gwu mmiri oyi ike ịmatụ m so anyị hapụ anyị ka mee other things we can flex one man na ndị ọzọ so we outside mụ na Lucky Joe nọ mụ na Lighter nọ si ndị ọzọ na ndị ọzọ mbọ na ndị ọzọ mụ na ha so nọrọ here so sumi na adị ka ọ ga-awụ ọkụ sị ya but enweghị much ka ga nwụọ ma ime ihe ndị ọzọ is something. This boy no get respect. It intimidate men. Lighter himself. Say no more. Lucky Joe. You know there. Money man. K billion so. Panampa. Funny. See funny. Say no more. I'm going to keep it over the cinema. Say no more. Homeboy. Some man homeboy onyo him. Ima ama big so celebrity lamba. From the homeboy does group am za celebrity homeboy. But the way much. Lamba. Yes sir.